Ya ụtụtụ ọma onye ọbụla ka eke unu mee ama na efe dị mma akwa onye ọbụla na-akụpọlị ye udo tata bụ eke taa bụ eke n'afịa ndị Igbo. Today is Eke market day in our Igbo calendar system. So asị m ka tata maala onye ọbụla mma ka ekeketela onye ọbụla ife ọma, ife akụ akụ, ife enwe. May the joys, blessings and good tidings of Eke market day today be upon all of us. Obodo niile na-azụ eke taa ama m na unu na-azụ akwa ya ngwanụ gaanụ n'iru ka ọmaka meelụ onye ọbụla, ọmaka meelụ onye meelụ ibie. Ife dị mma, ife dị mma. N'ejije anyị na-akpọ on earth na ana, isiokwu anyị tata abụrụ gịnị? Anyị kpaa nkata bụ nkata ka anyị akpa, anyị atụ alụ, anyị echezọ. Bikonu tinye n'aka na igwe inwe nke iyi atụnye alụ, ịtụnye idenye nke gị na anyị amara ife niile ililo ka anyị na-atụ. So nsị na isiokwu anyị tata abụrụ gịnị? Ụzụ na-amara akpụ ogene ọ na-egbe anya n'ọdụ. Ụzụ na-amara akpụ ogene na ya na-egbe anya n'ọdụ. The blacksmith that does not know how or the way around his job should look at the tail of a kite. The blacksmith that does not know how to fabricate the metal gong. You know what is the metal gong? Ógēnè. The Igbos use ógēnè during their, let me use the word gyration, their local music. Okay? So ógēnè is a normal thing in Igbo land. And if you look at the shape of ógēnè, it looks like the tail of a kite. The bird, the kite, egbe. Igbo wee na-asị ụzụ na-amara akpụ ogene ya na-egbe anya n'ọdụ. What does that mean? In life, he who asks questions never gets lost. Onye ajụjụ anara efu ụzọ. Igbo si na ikwu amarọ ibe ezi ya. Ikwu amarọ ibe ezi ya. Ọ pụtarakwa na ọ bụ nara na ịmarọ ka m ihe elu ilile onye ọbụla ịfụ na-ejụọ. Onye chọọla ịkpụ ụzụ ya ejekwugo onye na-akpụ ụzụ. Onye arụ adịrọ, onye isi na-anwụ, onye arụ na-anwụ, onye ka o ya ejekwube? Dibịa mgbọrọgwụ na mkpa akwụkwọ. Onye na-achọ anụ egbutele egbute, onye ka o ya ejekwube? Nke a na-esogbu ife na-agụ ya, ọ chọba dinta. Ya m na-ekele ọlụ eke. Ụzụ na-amara akpụ ogene ya na-egbe anya n'ọdụ. Iwere ya n'ụdị ọzọ, inekwu anya n'okike ekele eke, ịma na taa bụ eke, taa bụ ụbọchị izizi n'izu ndị Igbo. Iwee n'anya n'okike ịfụ na ụwa anyị nọ n'ime edebego ihe ọbụla, ihe niile bụ ife anyị ga-ekwesịrị ị na-eji enedo ndụ anyị anya, ma nke ga-echekwa anụ arụ anyị o, ma nke ga-eme anyị ebi ogologo ndụ, ma nke ga-agwọ anyị ọya, ma nke ga-eme anyị egbude dozigasị ama mma. Fa niile dị n'iru anyị, edebela anyị ya n'ana. Nke ịchọ na ị na-anya na ị ga-afụ ya. Enwere ife na-enejela anya wee na-alụpụta ife. Inventions come from nature. Ọnya bụ na ụzụ na-amarọ akpụ ogene ọ na-egbe anya n'ọdụ. Ịchọ ịchọpụta ife ọbụla, chọọ ife yilie ife dịka ya. Ya mere Igbo ji asị gị na ife kwụla ife akwụdebe ya. Akwa mmadụ na-abụ ọmụta nwa akpọ onye oyiri nne ya.
kedu ife eji akpọrọ ya oyiri nne ya na ọ dị ka nne ya. Ị na-elu anya ọfụma ikekwe ị na-anya udo onwe ya n'anya ịfụ na ife niile anya chọ na n'ụwa ọ dị. Ị nene mkpụrụ osisi dịgasị iche iche ịfụ na ka fa dị ka ife fa na-agwụ na arụ anyị dị. Akwa gwara anyị na ife na-atọ ụtọ na-egbu egbu. Akwa ya ụzụ na-amara akpụ ogene ya na-egbu anya na ọdụ. Ife na-enu inu na-agwọ ọya ịmarọ. Akwa ịma na onugbo dị ịṅụnugo mmiri ụgụ ọkaghị aka na-arụ na ọma inofe nwa ya. Isiokwu m abụrụ gịnị? N'ụwa anyị nọ n'ime ya, Chukwu chọrọ ụwa a mmarị nne debela anyị ife niile anyị chọ na ụmụ mmadụ na-emebisi ụwa adịrọ njọ. Ndị nọ n'ime ụwa na-adị njọ. Anụ njọ fa na-adị bụ na fa na-emebisi ife okike kere. Ụzụ na-amara akpụ ogene ya na-egbe anya n'ọdụ. Adịzi na-eme ife ndị oyibo na-akpọ plastik, naịlọn, ụmụ ife ndị ịma na ha dị eleka enwere uru ha na-etinye n'ala. Ịpụta ị na-atụfugasị ya n'ala, ọ na-ele akwa na ka ị na-emebi. Ụzụ na-amara akpụ ogene ya na-egbe anya n'ọdụ. Ikekwe ị na-elu anya ịfụ na ife ndị na-ele na-abụ fale fa etinyekwa ọzọ n'ime ana a na-enwe ike wee mepụtakwa ndị ọfụ nwee uru ị na-aba kene, nwee uru ịba uru ịbala onye ọzọ ka onye ahụ eji na-achọ ya. Ị na-elu anya ịfụ mmadụ isi na onye ọbụla fụrụ ya n'anya ọ bụ onwe ya, o mere ọ na-eme ka o si eme. Enwere ife ndị ọ na-eme onye ma eji asị onye ji ka o ji asị ya jide ka iji na nke iji dị mma. Onye nke o ji adịrọ mma asị ya raa ka o ji. Ụzụ na-amara akpụ ogene ya na-elu egbe anya n'ọdụ. Unu elu egbe anya n'ọdụ ọ ya ama ka esi akpụ ogene. Ọ dịkwazị n'ọzụzụ na onye mụta nwa asị ọ mụrụ zụọ. Akwa ya ọzụzụ zụcha onye nwe nwa nwe nwa. Ịmanụ na nwa gị ka ọ bụ ị ga-azụ ya azụ ka o wee nwee uru ọ bara onwe na uru ọ bara obodo. Isokwazi n'obodo na ọ bara obodo uru ọ bakwuolu gị uru, mana ọ ga-esi n'ọzụzụ. Ụmụazị mmadụ abụrụ ife ọbụla ekwu n'ọnụ ka a na-eso, nọ ife ị na-eme ka a na-enilu anya. Ka anyị rapụ ịbụ ndị soro okwu ọnụ na-eso n'omume m. Ụmụaka a na-azụ ọzụzụ bụ n'ife ị na-eme ka fa na-enejele anya na ọ bụrụ ife ị na-ekwu. Ụzụ na-amara akpụ ogene ọ na-egbe anya n'ọdụ. Nke fa amara eme fe na-eje anya fụ ka isi eme ya wee mụta n'aka ya. Gị na nwa gị solo pụọ, na-egekwa ntị ọfụma o. Gị na nwa gị solo pụọ, ịpụtazi efu enyi gị nwoke maọbụ ifu enyi gị nwaanyị maọbụ nwanne gị nwoke maọbụ nwanne gị nwaanyị maọbụ ikwu maọbụ ibe gị. Gị na-ekenesi afụ nwa gị nụ gị na ya so ọ na-ene onye a si ị na-ajụzi ya si ya ịmana ka usi eme nye ka esi eme ebido jụbụ ya don't you greet. Ụzụ na-amara akpụ ogene ya na-egbe anya n'ọdụ. Ndị nwe okene gị na ụtụgbu nọ n'ụlọ, kedu ife ime maka ya? Onye bụ nkụzi. Okenere gị ịgba nkịtị che na ọ dị mma, ị na-ama okwute n'ime afịa. Ịmazi ma nne gị ga-eje afịa, ibulu okenye nọrọ n'ụlọ a na-egwu ana ịgbachite nkịtị ozu onye ka iche na-aga enyi ya.
ife a na-ekwu otu a mbujegoolie n'ọzụzụ n'ime ezinụlọ. Ụmụ nwaanyị unu ya ege m ntị ọfụma na ọkachasị unu ka o si n'aka mgbe ụfọdụ, ka ọ ghara ịbụ nwoke bata n'obie kwuo okwu gwa ụmụazị na ka o ya esi dị na-eme. Ịma na agbara ọfụ anyị nọ kịta, nwaanyị nọrụzi ọ mara nke ụmụaka na-eme, ọ nọrọ ofu akọ chini ukwu elu ọ na-apị fon. Ụmụazị nni eribero ọsọ na fe libero nni fe esi sokwuru na-esi fa amakwuru esi maka gịnị? Nne fa nọ na-apị. Ọ bụrụkwa nne m mgbe ka ọ sị gị nọ mpere mpe fa na-apị. Ụmụaka na-amụtakwu ka esi apị. Ikekwe di ya natazie ọ gbapụ ọsọ ka ọ jezie chọọ ife ọ ga-eme ka natanụ di ya ka o wee lie maka o chefuru onwe ya wee na-apị. Nwatakịrị ewerụkwa pịbakwa ka o si apị. Ụzụ na-amaro àkpú ógēnè ya na ịgba anya n'ọdụ. Ụfọdụ ife niile na-esogbu anyị na ife niile anyị na-efili na ọ dịrọ mma ma ife niile anyị che na ife ọjọọ na-eme, ụfọdụ bụkwa na ife onye metalụ. Asịrị m na ọfa ncha ife onye metalụ. Isiokwu m wee bụrụ gịnị? Ụzụ na-amaro àkpú ógēnè ya na ịgba anya n'ọdụ. The kite, the blacksmith that does not know how to fabricate a metal gong should take a detailed look at the tail of a kite. The semblance is way too much to be ignored. Biko ka anyị gbado anya ka anyị mee ụwa ka ụwa abụla ezigbote ebe obibi maka onye ọbụla. Nke na-eme jụọ onwe gị ọ bụrụ m. Kịrapụ isi na ọ gbasara gị ọ gbasakwalụ go. Chetakwa na enwere mgbe anyị kwuli nwere onye ọbara nọ na-arụ ya na-acha edo. Enwere onye ọbara dị na-arụ ya na-acha ọcha. Ọbara mmadụ niile dị na onye ọbara na-agba anyị niile na-arụ na-achasị mmemme ka ịfụ na anyị bụ ofu na ife imerụ mmadụ ibe ka imerụ onwe. Ụzụ na-amaro àkpú ógēnè na ịgba anya n'ọdụ. Ka anyị tinyere ya na ụmụaka azụọ ụmụazị ya azụọ ka fa baala onwe fa uru, baala obodo uru, bakwuola anyị nwa uru. Anyị nwa na-ekwukwa na-ekwu ka anyị kaba arụ baala onwe anyị uru. N'uru ahụ anyị baala onwe anyị ka onye ọzọ ya afụ wee na-eṅomi. Ụzụ na-amaro àkpú ógēnè ya na ịgba anya n'ọdụ. Kedu ife iche maka ife a? Kedu ife bụ uche nke ya? Ikekwa ekwutere m ya mana inwego na ohere wee na-ekiri ife a na-ekwu kịta. Tụị na alilo nke ya, tụị ililo nke ya. Kedu ife iche? Kwuo uche nke gị. Nke ahụ kwuru bụ uche m. Ife nche kedu nke iche? M wee sị na tata bụ eke ya abasịla onye ọbụla. Ọ ga-amara anyị mma. Ife anyị chọta ata ka anyị ga-enweta n'akụ fecha ọ daala awọ ka ga-eri anyị gbara anyị ọsọ ka anyị ga-eri ka anyị na-achọ. Ife ọma ga-akpọ anyị iru taa. Onye unu na-anụkwu unu ya bụ Eze